Bishop. Banyo fan na hena hayela. Nwa ishi ya yiri ihu Shama Melody. Banyo fan na hena hayela ibrange megram high. Abanyola me. I turned that out from you. Hamburger bianga. Eh. Ah? Yeah. When money how will amenga gave honey who have do. Where phone give a man kahama. Ama mama. Nganiru. Eh. The way phone again like a lazo. Okay. Aslam get on no. Aslam get on no. Asenge banyo fan ahu this girl. Banyo that fan. Bianso. Tono. Apokwa no se ka gene. Apokwa no se ka kana. Au ba ke mana se ege meto telegaka. Otele Shama Melody. Vru ku fosu eji bianga apato ya aka. Bia were phone o. Otele give otele go tele fosu eji give rishi ishi vovo. I come that touch here. Okay. The quishi vovo gragama bro. Matakere de ka ishi o ma de like the ihu ishi ba bia gwi. E dia for le 24. Wa pa ka nishi. Na mama mpago Oliver di Coco. Aha, Angel. ah? Angel. Esa wonya. Angel. Angel wogana. Okay. Aham. Aha ge wogene. Akere. Aha ge wogene. Chamaka. Pepo mere no ka awo. Chama konya. Tilaka. Wonya be. Imo. Owerri. Ebe no wure. Ikeduru. Ebe ni ike duru. Ụzọ agba. Nena na ga haka de ndo. Eh. E ma nri eshi. Eh. Umunne ga di ole. 5. Nna go kofutula. Olo. Nne gị kwado. Olo. Enwere nwa mpage mụrụ ji agba shikọ. Mba. Mpaga ọma wile agba. Mba. Mmaga ji agba shoki. Mba. See, let me tell you, don't come here, give you another church here. Hanga tu agi heba sa negi na naga we ma se nwoke ga elu nwanyị. Ye puso le no yo bere elu. Nda juga na church. Oh, sorry. Ndo maazị. Na njo gị sị mmaga ji agba shoki gị takosi meze. Ịma sị nwere ndị nne ha wo nne shoki. Amakwa m. Kwengi isi aha. Ya dịka bomb ndị Israel.
Ije yi pant. Ara agbatala gị mbọ. Ọgbanje ọ na-eme gị? Mba. Ihe ọdịda oji atọ gị? Mba. Oke otele ọ ghaala gị mbọ? Olo. Ije agwụ ụra? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Onwebe. Okay, ka wufe ji. Ha? Kemgbe ị pụtara ụwa, nwoke metụbeghị aka. Mba. Otele. Nwa Padua Otele. Yawo Adoration Otele. Ije ezu ohi? Mba. Onye ogbe ọ gbatala gị ọka mbụ? Olo. Genotype ọgọ? Blood group ọgọ? O positive. Baby shi na watch anyị. Lagos. Ngwa kpọọ nọmba gị. Congrats. 081 02 733 505. Otu iwu veji. Nwoke ọbụla akpọrọ gị. Ya gwa gị sị gị bụ otele. Blọkọ ya. Ị ga-enwetakwa kọọ. Agwa ha na gị sị gị bụ otele. Nsị gị gịnị? Blọkọ ya. Agbakwala otele gị na WhatsApp. Isi m agbakwala otele. Na WhatsApp. Na WhatsApp. Ma agbakwala otele na WhatsApp. Good evening, Bishop. Ya mbọ gị bịa nga. Bishop. Ya mbọ gị bịa nga. Mama network nsọ. Good evening. Ya mbọ gị bịa nga. Oh, mba. Ele ihe bịa chikwere n'ọzọ ime. Ị bịakwara n'ọzọ ime. Abịago m ebe a. Ele emele m akwa mmele gị interview. Imero m interview. Mba, network ekwero. Network. Isi mee gị interview. Camera m dịkwa on, Bishop. Ịgbanyụọ. Isi mee gị interview. Mba. Network. Inwekwa network ugbu a bịara. Mba, network dịkwa nna m. Network Onye wụ nna gị. Onye ka ịkpọga nna gị? Sorry, Bishop. Kpekwara ihu ka onye. Sorry, Bobon, sorry. Onye ka mmetụrụ. Dalo. Ọkụba ihe ọbụla ebe ya ga-aba n'ihu akwụkwọ. Ama m. Were fonu gị dewe n'ala gị lasụ. Kpakpa nkolo. Ama m. Bishop. Dejenu fonu gị ọfụma. Na-eme ka efu ụzọ ma eju ego. Ahụ ga mgbe n'ọkụ ebe ahụ na ọkụ ọnwa ọkụ etiri dị a. Ọkụ dịkwa Bishop. Ọkụ dị. Ịma ka esi edese fonu n'ala. This girl. Onye kụjiri gị ụkwụ. Eso a que she mom. Okay, leg it in. Eso a que she we mom. Okay, leg. Mana, ona de kwa mma. Emola nwa mbọ. Tọnụ.
ke wotele shama ukwu shama mele ukwu shama melody wotele shama bịa were phone gị ichande no mother's wing Oh, Bishop. ụmụ ole ka ị mụrụ nọrọ nga ahụ nọrọ di a kwuru otu nga gị nọrọ di a ga na gagharị onye August meeting Baba. ese anwakwala ya anwa na ndụ gị onye wo Asim Baba. onye wo bobo gị onye wo bobo Bishop. ifu ụkwụ shama vuru otele shama ga bịa nga abụọ m bobo Akwa ka eshi wee mụọ ịma sọ ka esi mụọ gị sọ na ha adọtị aha gị aha m bụ Sylvia. aha Igbo gị Chineke akpọghị ọkụ Aha Igbo m bụ Chika. Chika onye Chika dibịa. Chika Okoro. ị dị afọ ole Chika Okoro. Afọ 39. 39. enya ibe ara gị na ọya puli were akpa kọfị ibe ara gị were akpa kọfị ibe ara gị were mawara ara isi gị m ga Chineke abụghị ọnụ Ndo Bishop. Ndo. Ama ọmụma. Ndo. bụrụ ara ndị chere obi agbagara m n'ihu skrin nga Ndo Bishop. Ama ọmụma. Ndo. mpa gị na mma gị adị ndụ ụmụnne gị ọ dị ole Adị 5. nne gị ọwa onye ara Mba. nna gị ọwa onye ara Mba. Na mba onye amị. Na mba onye amị ọ bụrụ onye ara. Onye amị. ọ ka nọ n'amị ka ọ retayala Ọ ka nọ n'amị. ma ugbu a no. Gịnị mere iji pụọ na di Mba, apụrụ m na di o, di m anwụọla. di gị ọnwụọ na ndo chai gịnị gburu ya Ọnwụ na accident. ọ machine gburu ya ka ọwụ Volvo ka ọwụ Mercedes Mba, ọ moto. Ọ nnukwu moto, nnukwu Lexus ahụ. tipa gburu nna gị Di m accident, ọ bụrụ tipa. Lexus a na-akpọ Lexus 480. ebe ọ Lexus 480 gburu di gị ọ ga-eme ke ya nna ndo nna ka ebe isi na-anọnyere anyị Anọ m Delta steeti kịta. gịnị ka ị na-arụ M na-arụ na oil company. ụmụ nwoke ole taga gị kemgbe di gị nwụrụ
Okay. Ụmụ nwoke Igbo. aha ha Ofu bụ Joseph. Ofu bụ Charles. kemgbe ha ataghị gị ha ji eji okpu ataghị Eji okwu. nne gị o ji agba shọkị Mba, nne m na-aga chọọchị. Ọnwa Mary. ị ma nri echi Ọfụma. ị ga-enye ele ụdị mkpu ị na-eti genotype gị blood group gị AB. ngwa kpọọ nọmba gị congratulation ọkwa ịma na gwakwa mpa gị aga esi mmewe gị ntavi ọ gakwa agbado ihu akwụkwọ chọkwa m mpa gị foto echi na ya ejide m sekpuwe m ala gwakwa nna gị anakwa m ata arụ m gakwa atakwa ma gị ma ya arụ gwakwa ya kpọọ nọmba gị 0033625400. asị gị ga-ebe ihe dị ya ọ na-ebịara for interview ga-ebe ihe dị ebe ọkada na-ele odu ka ibi Mba o. ọkwa ịbịala ebe a mbụ ya ka ihe iji bịaghachikwa ọzọ ọ ga-ewepụrụ m isi m na ana m egbu oge igbugekwa oge taa wepụ filta ahụ i were fakaba n'ihu gị wepụ filta ahụ i were fakaba n'ihu gị ịchagọcha na dipi nga bịa inside ejigo oji bịa were kwuo filta ga jigbuo onwe gị wepụsịa filta ahụ there's no only filter itim na my phone ewe fonu gị n'ala gị laa azụ this place is dark. Hey. nna ana m ahụ gị ebe ahụ dị dak ahụghị ahụ m gị tọnụ a ke werele fasting and prayer melụla tacha sweet otele oyi look at tele ya otele onye gara boy bịa were fonu ije eme fasting Man maguka. ije eme fasting m jụrụ gị bega ije eme fasting Nan meme fasting. kama ọ ga na-eme gị afet n'afọ ya bịa n'azụ otele atagha gị ike kata ụdị ike ivu ya bịa n'azụ ike atagha gị ike na-eme fasting onye ebe Abụ m onye Anambra State. ebe na Anambra Ihe ala. ebe n'ihe ala Ụmụadobi ezi anyị. ebe na ụmụadọ bụ ihe ezi anyị Be ndị bụ ụba n'ozie. ị ma nri echi Nan m esi nne. nne gị na nna gị ha dị ndụ Ma mpa m anwụọla. ewu Ma nka dị ndụ. nna mmaga o ji agba ị ga ntọ na aba doromi iyo o ji agba ya Mba. mgbe mpa gị dị ndụ ọ gbara ya Ma mpa m na-akwụ life ọfụma ọfụma.
mpaga ọgbara ị ga-atọ na ba doromi iyo ihe m dụrụ gị Ya. family of ị ga-atọ ụmụnne gị ọ dị ole? Adị ịtọ. Nwere nke ara agbagha Mba. isi ọrụ gị mma Ya. iji akụ eze Mba. ị gala ụlọ ụka maka di mbụ? Mba, ana m aga ụka, ana m etikwa ya ị gala ụka mee prayer request for husband mbụ? Yes, ya. ụlọ ụka ole na ole ka ị garala? Ọ Catholic ka m na-aga. Ole na ole ka ị submitụla prayer request for di? Ofu. ị gala dibia request ya for di mbụ? Mba, agabeghị m. ị dịkwa n'afọ ole? 27. Gịnị ka ị na-arụ? Ana m eme biznes. ị mụọla nwa n'ụlọ? Mba, amụbeghị m. akpa nwa gị ọ ka na-arụ ọrụ? ara abụọ gị ọ dị soft ka o siri ike? Mba, ọ ka siri ike. anaghị siri ike. ị ga-after this interview ị ga-aga labụ. ị na ihe m na-agba gị? ndị dọkịta na nsị ya lee gị labụ ara. Elee ebe ibi? Ebi m, anọ m Lagos. mgbe chọọ nearby hospital ọbụla ị gara hospital onye Igbo si dọkịta ọbụla ị hụrụ dị asị ya husband giver sị lee gị labụ ara m sị ka nsị ha lee m labụ ara. ara abụọ shichara ike ara siri ike. mmadụ ole tara ala gị? Mmadụ 2. aha ha? Samuel na Ima. iji akwa ụra? Mba o. eji eji okpu ata gị ka aja ata gị without? Mba, a na-eji okwu. nwoke ojile leda warịwarị taa gị mbụ? Mba o. imela ihe ọgbanje mbụ? Mba, ọgbanje na-enye m nsogbu. eri ọrụ na nrọ? Mba. ụgbọala akwụla mbụ? Mba o. gị na nwoke yiwe ọji enye gị ego? Ha na-enye m ego upkeep. ego ole ka a na-enye gị fọ ọyịyị ego? Ma ego upkeep ka a na-enye m. ihe enyere gị asị onye gị na nwoke yiga na onye nọ n'ụzọ apụgharị ọwụ ofu ihe Chineke agbaghị ọkụ. ọwụghị ofu ihe Chineke agbaghị ọkụ. nchebesi enweghị onye akwụla. echebesi m na ịgbabakwụla mbụ a na-enye gị ego upkeep. enyere gị onye a na-akwụ ụgwọ isi a na-enye gị ego upkeep. Chineke egbuo gị enyere gị ego upkeep. ọwụ nna gị ka ọwụ na-enye gị ego upkeep. a na-enye gị ego upkeep. esi m na ịgbagha ha akwụla maka abịa enye gị ego upkeep ga nara Chineke akpọghị ọkụ. ebe ọ na-enye gị ego upkeep ya nwere ka inye gị ihe enye gị inye gị kweta young man enye gị taba m ọnụ nnọọ ka pantị nwaanyị onye ara bịa nga agbamsha na-enye ego upkeep. gasakwu agụgwọ otele ataghị ahụhụ. ego enye lodi mkpu na-eti genotype gị? AA. blood group gị? O positive. gịnị ka ị na-arụ dị? A sị gị ana m eme biznes. ele biznes ime gị ere gị Ana m ere jewelries ka m na-ere. Jewelries ka m na-ere. Lanya kpọọ nọmba gị mana mee ka asọ ị gara labụ ara ahụ. akwai na ihe m na-agwa gị na kpọọ nọmba gị. congrats. 081 30 90 12 56. ọwụkwa abịa na gị nawa ha ego mbọ ya ọtọ nawa ego mbọ ngosi ara la anya kwe masị ihe bịara here we interview di. Yes. ị na-emekweta wekwa upkeep gị by the side Chineke akpọghị ọkụ.